Igbo mụrụ nze m ọzọ ekele m Obiọma Nwogo aha m. Ana m echi na Aka Igbo TV na-akpọtụrụ ndị Igbo mụrụ m. Ihe onye chiri ya zere. Asị ehi arawala nwe ya dịka ọ na-eli elo, mana ehi rawa nwe ya dịka ọ na-eli elo anafịa nwe ya. Ụnụ ahụla ka ala Igbo si agbawa aṅụrụma ihe ọjọọ ihe na-eme n'ala Igbo kemgbe afọ ole. Ka anyị lee n'anya mana ihe mee ihe ya si eme, matakwana ka anyị ga-esi dozie ala Igbo ka ọ dịrị nwoke mma dịrị nwaanyị mma. Kemgbe afọ lab owote afọ n'ụma anyị na-ahụ na nsogbu dị n'ala Igbo ekperekwe ka ihe gaa ka o kwesịrị iji aga. Mana ana m ayọ ndị Igbo ka anyị nwee ni eromero, ka anyị nwee ni ọgbakọ, ka anyị kpọọ ni oku ka ọ dịrị nwoke mma dịrị nwaanyị mma. Ebe niile anyị nọ na mpaghara obodo na-awụghị n'ala Igbo anaghị achụ anyị cha anyị lawa na ebe unu, ma ndị ugwu ma ndị ofe mmanụ. Ebe ọbụla anyị nọ ụmụafọ Igbo nọ ọwa chụchụ ka a na-achụ anyị. Anyị nọ idekweniri sị asa anyị wuo otu, ebe anyị wuo otu anyị nwekwara ike ịnọ ebe, mana enwere nga ga-achụ ide mmadụ achụbịa n'ụwa ọma, nwekwara nga ga-achụ ide mmadụ achụbịa na ala ili. Ekpere anyị wụ enweghị onye Igbo anyị ga-achụba n'ala ili, mana ka anyị hazie n'onwe anyị bido lebawa anya na ihe gbasara ala Igbo. Ndị okenye Igbo sị akụrụ ụlọ amara onye kpatara ya. Anyị kwesịrị ibido na-ewela ihe ndị anyị nwere n'ala Igbo. Anyị kwesịrị ibido na-enye aka na-edozi ala Igbo. Anyị kwesịrị ibido na-arụ ụlọ ọrụ ebe nwere ike ịkpọrọ mmadụ tinye n'ọrụ ya arụ ọrụ ma nweta ego ga-dozie obodo anyị. Anyị mana otu ndị chi ya ji emewe adịka emeteweghị ya, ma ndị nọ n'elu ma ndị nọ n'ala adịka chịta ahụ. Ndị ọchịchị anyị unu lebakwana anya kwuo okwu n'okwu dịka mba ndị ọzọ si ekwu okwu. Ndị Igbo anyị nọ n'ọchịchị ọ bụ unu gada ebe unu kwesịrị ikwu okwu mee ihe ka ihe dị mma ka ọ bara nwoke bara nwaanyị, unu anara aka akpa unu ma lefu anya. A na mba ndị ọzọ enweghị mere na-emekọta ụmụ ha ebe anọghị na mba dị iche iche anọghị, ha bịa jụọ sị gịnị mere. Ọwụ ịga Abuja ga nata ego nwekara unu mma, unu nata ego unu ole ndị ga-eri ya. Unu ga-anọ agbachie ụlọ ụmụaka unu ndị gara mba ọzọ ka ha ga kpata akụ welata n'ụlọ, agbachie ebe chi na-enweta ego. Unu enwe ike ịbịa sị gịnị mere. Eche m onye ndị isi obodo enwere ka ọ ga-echi onye isi obodo achọrọ onye isi obodo nke ọzọ bịa jụọ sị ihe eme ebe ọgịrị. Ụwa ndị ka anyị enwere ike bịado na obodo ị gara na steeti ị gara gaa hụ nata emegbuo ndị ka unu, imecha ga akpọ ha na-akpọ ndị press conference gwa ndị be ka unu sị unu ahụ n'otu iji esiri dị sụọ ya n'okwu obodo ụjọ akpịkwala unu, sụọ ya n'okwu obodo unu. Anyị nwere asụsụ nwa asụsụ ala Igbo Chineke nyere anyị sị lọwa n'ụlọ go obere lọwa n'ụlọ bịa mepee n'ihe gị sị gị nwa onye isi obodo na a ga-enye ala dị otu a na ị ga-akwado na mbe dị otu ohe dị otu a ime ndị nke gị na ha ghọtasị anyị nwere ebe ha ga-ana. Mana ya rụ na nọrọ ebe ha ese anyị ewu ọgaramba nwere ala otu ndị be ka anyị na-eji eme. Unu na-ahụkwa na ndị ugwu Awụsa ndị Fulani ha mee elu m ala ibiri mgbe emeghị ekele adị mma ndị kedeke ha fụtakwa
enwere mgbe anyị nọ n'ụlọ a na-anọdesi ewere aka na-iko nwata ihe ewerekwe n'aka nke ọzọ kpalata ya azụ. Anyị agaghị nọ n'ọnwa labụ emechi ụlọ ahịa anyị niile, mechie ebe anyị na-achị onweta ego, mechie ebe anyị na-echi atụbata ahịa, mechie ahịa nke anyị na-atụbata, ụlọ mmiri ebe esi ebubata ngwa ahịa. Ole nọ n'ala Igbo na-arụ ọrụ? Anyị nwere seaport na-arụ ọrụ. Iche kema na-atụ n'ala Nigeria ike ye ụzọ 10 asatọ ọ itoolu ndị Igbo na-atụ ya. Kedu ebe anyị si ebubata ya? Anyị bubata ya n'obodo ndị dị iche iche, anyị echikwebe ebe arụ ụgbọ furu gabebe. Anọ m n'obodo oge na-ewuworo ahịa na-akpọ Belgium, ndị Ghana, Ivory Coast, Cameroon, Lagos, other places na-abịa ebe bịa buru ahịa. Ọ na-eme nkọnọmi ya na-eto, mana ndị ọchịchị kegbu ya dịka nwata ije nke unu. Ọ bụ onye ebe ọfụrụ afọ ji akpa, onye echicha ya gaba London, onye echicha ya gaba Amerịka. Ụnụ na-arụzi obodo anyị ka ọ dịkwa ka London na Amerịka, mana kwasị ihe ịrụrụ taa ga-agbara gị aka ebe gị echi. Otu onye ime n'ọchịchị ndị chịrị obodo anyị dịka Mbakwe, Sam Mbakwe, rukwe taa aka na akpa ahụ ọma ya. Ị na-echekwasị ụbọchị ịfụrụ ka akpọkwa ahụ ọma gị. Ị na-echekwasị enwe mmadụ na-akpa ya na-eso onye gọvanọ na-ebe akwa, mana o bedere ebe n'akwa. Ozugbo na ndị ka ị chọrọ ibe akwa, adịkwadị ka ị chọrọ ịyọnị. Unu ayọ yọrọ na-akpa ka unu mene ka obodo ala Igbo dị mma. Yes, ama m na anyị na-enwekwe nwe a na-akpọ insecurity, ya wụ obodo anyị na-agba aṅụrụma, ndị nche anyị adịghịkwa ka adịghị. Amakwa m na anyị na-enwe sit at home a na-ekwu okwu ya maka nwanne anyị nwoke owo Maazị Nnamdi Kalụ. Ndị Igbo anyị gbananị mbọ ka nwanne anyị nwoke ọfụtanị, gbananị mbọ ọwụrụ ma ọwụ akpọfụta ya nene udoghachi ya emebe sit at home. Onye ọbụla ebidokwa gawa kwa ọrụ ya ka esi aga. Anụgo m ndị ụfọsị ma akpọpụtaghị ya enwe ike kwụsị ya. Ọwụrụ ma ọwụ ha ga-ime udoghachi ya. Elekwere nwaza iche mgbarị na oge rule ka anyị kpọpụta nene nwanne anyị nwoke. O nwere oge Fada Mbaka sị anyị achịwe ka a kpọọ ndị kwesịrị ịkwụ ụdị fụta n'okwu ka ya bute Blessed Sacrament ka a na-aga aga ka ikwu okwu gbasara ịkpọpụta nwanne anyị nwoke Maazị Nnamdi Kalụ. Ka ihe ọzọ anyị na-eche ọfọfọ ji akpa ka ị gaa iwere nke gị na ịbịabịa kọọ cha na e werekwala achị na-atụrụ anyị ese enweghị dị ka sit at home. Ashị ndị Anambra sọwa ashị ọcha. Onye ọla gwara gị sị enweghị dị ka sit at home ma awụrụ onye eziokwu. N'ala Igbo a na-eme ihe ụbọchị Mọnde niile. Oribụla nwa na-abụ m si ụlọ pụta, nọrọ m wiiki 3 n'ụlọ. Wiiki 3, Mọnde 3 m nọrọ n'obodo. Enwere mgbe ebe a na-aga aga tiri 4 o'clock. Site n'ụtụtụ ruo na 4 a na-aga aga. Mana anyị pụta ise ebe eli ya jee chọta ebe moto gbara echi ọhụụ nke ụbọchị ọzọ eji anyị nsị anyị bịawa na ahịa bịawa n'ike. Ka biko anyị na-ayọ si ọwụ ikwu n'ọnụ gịsa abịawa ahịa ma onye ma abịaghị ahịa agbachie shọpụ ya, onye na-abịaghị ahịa eme nke onye dịkwa na-eso azụ ịdị ahịa ma adị ndị bịara azụ ọga anyị na ọdịna mma. Unu lelee Sunday Igbo ahapụla ya, ọ ga nọ mba ofesi Germany were na-ekwu okwu na-aba maka Gumi, Dr. Gumi, ihe ọ na-ekwu na ọ chọrọ itinye aghara. Ndị Igbo anyị na-ejikwa n'echiche, anyị na-ejikwa uru anyị agụ eze anyị ọnụ. Onye nke uwe ojii eji so mere nwere wo onye nke ugwu Awụsa ahapụrụ ya.
mana onye nke anyị gịnị mere? Apakarị wuru onye uwe ojii ejijere ekpere ikpe. Ọ bụ na amasị hafụrụ ya? Ọ bụ na amasị hapụgo Igboho, Sunday Igboho? Ka biko ndị Igbo agadi meso eji mmadụ n'ala ji onwe ya. Ọ bụrụ ma ihe anyị ga-emewu ka nwanne anyị nwoke wụ Nnamdi Kalụ pụta, Igbo adịrịkwa otu adị, mmadụ alaalado n'ebe udo achị ya, asị ihe ọbụla gawakwa na biznes unu, mgbarị ka anyị mee ya. Mana anyị na ọ na-eshi oke sị adịghị eme na adịghị ka eme dị fụda gị nwere oge fụda unu makwa na ụbọchị Mọnde polis steshọn a na-agbachi alara m ụlọ ka m kọrọ unu akụkọ. Akwụkwọ m were fuo akwụkwọ paspọtụ m ewere chọwa ya, asị m jeme affidavit na court, m je mecha affidavit ka m jeme na polis steshọn, enweghị egbe polis steshọn ahụ dị elu Ghana, ewere fonu na-akpọ ndị uwe ojii ka m nwee ike gaa ka enye m polis extract. Ghana geti polis kụọ aka nwe onye ga-ahụ, akpọgidere kpọgide ndị uwe ojii kpọgide ọbụtụ obodo si adị mma. Mmadụ fọdụ ebe gwa gị na-esi na enwe ebe dịka sitatụrụ nọ onye na-akpụ ide ndị asị. Ndị ọchịchị Igbo a na-ekwuwe n'eziokwu, ọhaneze ndị Igbo a na-ekwuwe n'eziokwu. Sitatụrụ nọ n'ala Igbo. Onye sinetọ anyị wụ Maazị Abaribe akwapụrụ na abalị ole gara aga n'Ụmụahịa, sị anyị eluzuole ndị Igbo eluzuole ego ji otu akpọrọ ahụ ego ọwụ maka sit at home. Mana ị ga-anụkwa ndị ọzọ ụkwa ndị chi ọchịchị a bịakwa isi gị anwe sit at home dịnị ka ịdị unu ji enye anyị ekpire anyị na ahụ anyị na-ekwe ghọta unu kwu n'okwu ni mana na unu ga-eme ka obodo dị mma. Anyị nwekwa n'otu, anyị kwesịkwara iwe otu ka udo chi naanị. E nwere mmeni adị aha ndị nne ha na nna ha dọrọ na mọnchụarị mana enweghị ikikere nọdụ bịa lie nne ha ọ nna ha. Anyị sa echi ọchịchị, anyị sa iwe otu, anyị si obodo adịla mma. Ka m kwukwa nga mana enwekwere ndị ọzọ anyị chọpụtara, anyị ga-abịakwa n'aka Igbo TV nyekwe ndị ebe anyị ozi, mana anyị chọrọ na ala Igbo niile wụ ka udo chịa anyị, ka ọ dịrị nwoke mma, ọ dịrị nwaanyị mma. Igbo ekele m.